Ọsịbụda ọkwani a na-ekwu ihe a na-akawanye njọ a na-ekwu ihe a na-akawanye njọ oluwo ndị ọsị a na ya ga-akụjisi ya ụkwụ na abụ ma ejezi n'ije ọdọla ofu ebe ya gbakwa nkịtị olukwe wonde ọsị a na ya chọọ onye egbuo onye ya gbuo onye na o nwere ife ga-eme na o nwere mmadụ na o nwere ife ndị be ha ga-eme nọ ndị agụụ ka ha bụ mara kọba ịmara ebidozie na-etere ya na nwa ọsị m ka a na-akọla anyị ha na adụ 29 years old na nwa ya dị almost 2 years afọ ịghọtago ọsị m nwoke a bidozie na-ekwu na ya ga-egbu ya na ya ga-akụjike ụkwụ na ya ga-eme nke a na ya ga-eme nke a ya wee nọsalụ nnọọ onwe ya na-ele ụmụ provision ya na-ele ụmụ few things dị na shop ya anya na-ele mechazialụ na-enezi anya maka igbuzi egbuo aka ya nọgide one day di ya batakwasị anya bịa na o nwere ife a ga-agwa ya ya sị a kedu ihe ọ sị a na ya na-achọ ekwe ya na ya ga-eje n'nwaanyị ọzọ ya wee sị ya announcement ka ọ na-ezi ezo ọ sị a nọ ka azụnye ya ori ụka ka akwa ya gboo ya ga-anụ nwaanyị ọzọ ọ sị m ikekwula ọtọgwụ ya ọ na-emetụzini ya aka ọ bụrụ di na nwunye kafa na anụ sị m nne aka na-ekwu na ya ga-egbu ya aka na-ekwu na ya ga-eme ya nke a ọ nọgide o si na ọ bụrụ onye nwatụbalịa ime na ọ bụrụ onye nwatụbalịa ime nwa ya mụrụ na ọ bụrụ nyanwa na ya gbara mgbe ya ji wee tụbịa ime gbolo ne ka ya mere o ji wee dị ime ịmarifa na-agwa gị si fọdat na nwa a bụrụ nke ya nwa nwaanyị ka ọ mụrụ si anyị bie na-amụ nwoke si oje mụọla ya nwaanyị na isi adụrụ ya mma si oge ọbụla nwa anaghị arụ oge ọbụla nwa anaghị arụ si aka agwụ ya tata atụmarụ nwa gị na aya ga-elisi ego ya nwere nwa afọ nwụrụ na nwa ya nwụọ ihe a ka ọ gwa nwunye ịbụ nne na ọ sị na ya bụrụ ya tụbalịa ime abụrụkwa tata ka o kwubelie na o kwubelieri mgbe ya dị ime o ọntele ya mụọ nwa ịghọtago ọ sị m ka o kwuzili nke nwa ya nwụọ ọnụnwa ya na ya ga-anụ nwaanyị ọzọ sị m nne ya wee sị mba na ọ bụgodola osisi ka ya bụ ịghọtago na ya amaghị agba ka ya awụba ya wee bido lechekọba ihe dị na shop ya na ya ga-egbu ya na nwa ya ga-anwụ na nke a ga-eme si oje welu ọpịrị wee mụọ nwa si na ibie na-amụ nwa ọfụma si oje nke ọlịa ego ya wee kwụ ụgwọ na ya bụ the greatest mistake na ya ga-eme ya nke a ndị befe ọsị m nne mba ya wee bido wee lechekọba ihe ya nwee na shop wee lechekọtagide wee lechekọta ọsịnọ 70k na wee were ya wee je chọba ụlọ wee chọta ụlọ wee kwụ ụgwọ ụlọ kwụsị ụgwọ ụlọ lụọ one day di ya jewelụ ya wee kulu nwa ya wee mere ọsọ wee gbapụ wee gbana ebe ya nọ kịta ka a na-akọla anyị ife ịghọtago ọsị m na ihe anụnwa ọ gwara ya bụ na Ọgọst ka ọ gwara ya nke na ya ga-egbu ya na nwa ya ga-anwụ nke nwa o so luo na Ọktoba I think no Septemba ya na Septemba ya wee gbapụ bie ka a gbapụrụ na ya nọsịrị 2 months nwoke a jụrụ ese ndị be ha kpọrọ onwere onye kpọrọ onwere onye jụrụ ese nothing n'ọkọzin ya wụ ihe nọgide one day kpọọ ya wee sị ya na di esi na ọ gbapụrụ n'ụlọ na o ji aka agbapụbe die ya wee kọbalị ya ife mee nọkọsarịa nke ahụ sị ya yes ọ sị m nne gị nke a na-akọla anyị ihe a kịta na mami adụkwa against ha na-asị ya na ọka apụgo ya wee sị mba na ọ bụrụ ọfanwa bụ ife na-efili ife this guy na-eme nọọ a na-akọlọ ha na-ege mana ya nwa mala ebe ọ na-afịa ụfụ ya wee nọrọ ebe afọ ka anọgidere wee luo one day wee sendịalị ya meseji si ya na o buolu ngwongwo ya wee pụọ na ọ bụrụ nyanwa si anya pụọ si owere aka agbapụbe die na o gosi na o nwee plan na onwego nwoke ọzọ nọ na ndụ ya o ji wee gbapụ na-aba na-anyọ na mgbe ya nkịtị ọnyọgide nyọsịa nkịtị kpọkpọ ọkpọkwa ya again si ya ọ na-adrọpụ ya voice note si ya na ife ya dọ afta kịta bụ nwa ya bụrụ na onwe ife nwa ya n'idi ya gwa ya ọkwa nwa si na ọ bụrụ ya nwamụlo na ọ bụrụ na onwe ife nwa ya n'idi ya gwa ya na ya chọrọ ime ebe fada na ya chọrọ ịma ka fasi eje na ya chọrọ ime anything ọkwana ya
ya wee sị ya na nwa n'idili diaper, na nwa n'idili nke, na nwa n'idili nke, so send ya 30K. Ịghọtago? So ya wee sị ya na nwa ga-eje akwụkwọ, na a ga-etinye nwa na school, na nwa elugo oge ije akwụkwọ. Ọ sị ya oke ya gbakọ ife niile nwa ga-ejije akwụkwọ ka o send alịa. Ya gbakọ send alịa, ruo tata na o wetara 1 naira n'enu ya. Ọ sị m nne na ife a na-agwasa m kịta bụ na di nọgide wee kpọọ ya wee sị ya na o mesie ife na ọ ma nyọ biko, na ọmakwa na nwaanyị ka abụ, na o mesie ife na o kwesịrị ịyọ biko, ya agwa gị na nwoke ada ayọ biko, na nwaanyị na-ayọ biko, na o kwesịrị ya na ya so okwu gote mmanya gote nke a na-ayọ biko. Ya wee sị ya na ya ada ayọzi, mfatị na ike agwụ gị na ya chọzi. Ọdụbakwa ọdụkatakwa ọkpọpụ ya na fonu si oke ihe ya mere ya gbaghalụzi ya ya bịa aka fadozie ya dụrụ nwa ka o chigotebe azụ. Ya sị ya na ya da echigete. Ya o bugodo ụzọ bịa witi ịmagolu kọmandị, ịmagolu ka o chigetekwa azụ. Ọ na-abụ ọbalị ya mbanye ebebe akwa ya eme nna ama ibie, maka na mgbe ọ gwara ya na ọ ga-anụ nwaanyị na ọ sị ya na o nwere ife ị ga-eme, kpatakpata ibe akwa ibesa akwa ije nọla na ofu ebe, na ọ sị ya bụ ife ị na-alụ. So na ọ na-emekwa expect ka ya baa akwa ka ya kwekwelu kolo nwa ya nataba, but no, na echigara ebe afụko na-ewe malụ na ya do serious. O wee ga kpọọ nke ọ kpọrọ kịta n'ime last 2 weeks wee sị ya ya bịa ka fadozie, ya bịa ka fadozie, na ya chọ ife anya, na ya chọ ife anya. Ọ chọkwa ime ebe ọ nọ na ya chọ ife anya. Ọ sị ọbụgodu na ọ chọrọ ife ya na ya chọọ ife nwa ya. Nwa sị na ọ bụrụ ya mụrụ na ya chọọ ife nwa ya, maka na ọ yọgie ka ya chigete ya ajụ. Ọ sị m na ihe na-ewu ewu na mbụ na mamia na ụmụnne na-asị ya na o kwesịrị ịpụ. Na ọ kala ịnọ. Na mama Nkechi na-akọchala ya tụpụrụ ya ife n'ilo si na ya na di ekabi. Na mama Oke na-emesịrị ya nke a mie nke a nwa ya na di ekabi. Na di na nwunye be esesi edozie ife sọrọ anya bụrụ na o kwesịrị ịpụ.